Hello guys, it is your boy Nextking Celebrity TV and you are highly welcome to another interesting and exciting video on my channel. This video is about traditional native doctor Akwa Okuko Tiwara Aki and I will be revealing his children. This video was inspired by the rumors around his productivity as a man because after 1 year of his marriage, since then, no one have ever heard that he has a child or children. And some people may be thinking, is this repercussion of all the charms he has prepared? It is okay to wonder. Watch this video to the end because I will be getting some facts straight. But before I continue, if it is your first time of watching my videos, please do not forget to subscribe and click on the bell icon to notify you anytime I post interesting videos like this. I share educative and informative videos about tradition and culture and many more. Let's go. Remember, Akwa Okuko Tiwara Aki is a traditional native doctor from Idemili South, local government area of Anambra State, Nigeria, who is very popular and internationally recognized native doctor. He was born in 1998 in Oba Kingdom, but he grew up in his maternal home in ORAUKWU Village. Akwa Okuko Tiwara Aki got married on 2021, and since then, he has not showed off his children or his wife on internet. There are rumors that his wife is not living with him anymore. The truth will be revealed and you'll be informed of the whole matter. According to an interview we had with Akwa Okuko Tiwara Aki, he said that he does not believe in having one intimate partner because native doctors are known to be allowed to marry as many wives as they want. He also mentioned that he has many children like his father, the traditional native doctor Marugo Noba. Akwa Okuko Tiwara Aki revealed that he has many children but from different mothers. Interesting. He mentioned that if he brought all his kids home, his house will not contain them all. He also claimed that young ladies willing to bear his children are many, and because of charms he prepared, some people said he will never be married. And today, he is married and he will make it forever. Stop saying what you do not know, because what makes egg to crush 22 pieces of palm nuts is very strong. Let me share with you a little story how Akwa Okuko Tiwara Aki inherited his name. On a burial ceremony in Umapama village, many people performed their magic in different ways, and Akwa Okuko Tiwara Aki father, Marugo told his son to do something different because he is the son of a great man. That is how Akwa Okuko Tiwara Aki crushed 25 pieces of palm nuts with an egg. So now you know his name is not just a nickname. Everybody in Oba Kingdom witnessed it that day. I want you to know that this Akwa Okuko Tiwara Aki have children but from different mothers. Like this video, drop a lovely comment and also subscribe if you have not. Let's look into Igbo vision of this video. What of ụfọdụ si na ọgwụ mere amaghị anụ nwaanyị nnụọ nwaanyị na-achọkwa ịnụkwa ịnọ sef na nje ka o zuo ise. So were unu nwayọ ndị ụwa ụnụ akọzi n'ife ụnụ ama na-egwunu nke ụnụ ma akwa akwado ọfụma akwa akwado ọfụma o tegokwo ife megide akwa jiti akụ ọ bụ ụkwụ ga anyị na-eme ọ bụ ụkwụ si aberivu onye ọbụla bụ onye ọba nọ n'ọbata ụma ibe na-ekwu n'eziokwu. It's not bad, I'm going to
Ana agụ ụmụ ọnụ. Ụmụ agbọghọbịa tụta ụmụ agbọghọbịa mụsị bụ nwa pụtaba adụkwa njọ na be ma ya abatakwa nje. Ana agụ ụmụ ọnụ. Ana agụ ụmụ ọnụ. Ana agụrụ nwa ọnụ. Halo. Mmanwụ ijele ibe mmanwụ mere erigo nne. Ụmụnne m kunye chọrọ ife ihe eme onwe o. Ọ mụ na-ekwu. Ada akpụ ofu ebe ekiri mmụọ. Ada akpụ ofu ebe ekiri mmụọ. Nwa ndị abịja ebe papa so ogwu bilọngụ a n'ife nwa na nke nwa. Ibe ji si ogwu bilọngụ a n'ife a bụ ya bụ emesi ọ bụrụ na o nwere ife o nwegoro ife merụ mana o nwere ife efu. Ị na-atụ egwu ka ihe esi wepụ ebe a ndị ekwu nwa okwu mgbe ọbụla ya na-atụ okwu weta nke agụ weta nke agụ. Ị na-ajụkwa onwe wa ahụ ji ife nke ị na-eweta mana o nwere ife na-afụ. Ibu onukwu Ibu John ibebegodo ụka ijebegodo ụka jee ụka 6 months ọ bụrụ o nwere ebe tido ibegodo be m 6 months ọ bụrụ na o nwere ebe iwe tido ikwesịrị ka o nwee efe efu ka iwe belong ya ka ikweta na mmụọ nọ n'eziokwu ịma na mmụọ dị ebe ahụ ka iwe believe epentizi n'okwu gwa mmadụ gbuo anyị eche gwa mmadụ okwu gwa mmadụ direct agwazina mmadụ nkewa ịma alụba anyị na ị na-eme itinye ebe ahụ ka mụ ati nke m ịka ọrụ eke o nwee ndị na-alụ na mọchụarị nwee ndị na-ele akpati ozu nwee ndị na-aga moto ozu ofu ife ọrụ onye alụọ omenke onye alụọ omenke ị na-epenti okwu ị bụrụ onye ụka na-akụgheri ịlapụzie ipriti ịlapụzi ị na-eprishi elu ndị ụlọ ụka ahụ ị na-agba ndị ụlọ ụka ahụ maka akwa ị makwara asọm ndị ụlọ ụka ahụ ị na-ekpere ekpere sinsi mana o nwere ifefa na-aghọta ị makwa na vanta niile chọrọ ịda afa dịta agba ebe ị na-ekwu maka oke ite ebe o nwere ndị chọrọ iburu ego by all means ị makwara ọkụ na oke ite a na-arụ ibe a na-akpọ ya na ndị mmadụ eburusigo oke ite iche na onye nwere ibe ọ na-arụ buru oke ite na ọ ya arụ ọrụ ka ebe ego ya esi abịa ya nwere ibe ị na-arụ na-ewe mkpụrụ oke ite wee butebe ego kpọọ kọrọrịa mana eziokwu na a na-ebu oke ite iche na-eji isi mmadụ egbu oke ite iche na-eji aka mmadụ egbu oke ite oke ite ahụrụ obele iwe ejikwa pasị mmadụ agwa oke ite lamgbe ibe ndị mmadụ na-ekwugheri ọ na-ekwugheri pasị mmadụ adụrọ n'oke ite ata na-asụ oke ite na isi mmadụ dị n'oke ite na afọ mmadụ dị n'oke ite onye a na-akọgheri ibe ahụ ọ chọọ ka o jidesie ike ọ chọrọ ka ije zuo onwe o ihe gegide ife ahụ ọ na-ekwu ruo 50 years and ruo 50 years na ịkpatara ego ma mkpatazi ego ọzọ mgbe abụ ụmụ nwoke nte efu ka esi eti nna mmadụ nwere ego mere nwa ji eti nna ya ibe mgbe nwa sizie ogo kwa ụgwọ akwụkwọ ị na-akọgheri papa na mụchi ije obodo oyibo ị na-akọgheri isi anyị ị nwere ego ya ji eji amụ ọrụ ụmụ nwutisi ewu patisi ewu kịta ịdụ n'okorobịa ka ihe ejeje gbaa mbọ jee chọọ ife ihe eme onwe o ọga ife dị na spiritual ka ngwụ na ofe ife spiritual work a na-afọ a na-alụ abụla ji ife ọ bụbụ a good thing akwa bụ onye ọgwụ spiritual work apụta asụ na ndị na-eme dibịa bụ efu ndị na-eme nke nwa bụrụ efu onye a na-agbawa ife ahụ bụ efu maka na ọ bụrụ na ọ bụrụ efu ka o si mara efu onye ahụ na-agbawa ife ahụ bụ efu maka ọ bụrụ na ọ bụrụ efu ka o si mara ife bụ efu onye zụ na oke ite na-egbu mmadụ ka o si mara na oke ite na-egbu mmadụ all two things onye ọbụla sị ụnụ amụ na ọgwụ dị ntu a na-egbu mmadụ two things na-aya onye afọ two things na-aya bụ envy jealousy na onye a na-aga n'ilu ọ na ojego jeje gwụọ mana ndị wayo ogbu ya
maka na dibịa na-agwọ oke ite na-agwọsi ike ihe eji aka welu pas onwegodu ọ bụ na anụmanụ bụrụ na gụwa eji aka ọ na-etinye n'ite afọ gụwa amụgwụ abụ mbụ onye a na-alụrụ ọrụ ya eji aka ọ na-etinye n'ime ite ahụ tụrụ itisie ya ọ bụ na ihe iburu naba anọrọ ebe agbụ ya mmiri egbuori ebu iburu ya naba mana onye ahụ ya pụtazi na oke ite bụ ịvụ wọchị onye afọ ọfụma onye afọ mụrụ ike na-eme pastọ ma ọ na-eme dibịa iwe na-ewe na ọ na-eme pastọ mana ọ dụka onye aka ịma na-ekwu okwu rinne anaghị asụ nsọ ya bụ nje eji nwanyị onye ọbụla na-asụ na oke ite dị evu onye ọbụla na-asụ na oke ite dị evu ma ọ bụ na ọgwụ dị evu onye afọ efu na-ene onye ahụ na-eme oke ite ahụ anya ụfụ jealous maka na obodo niile mana ọsọsọ na-agwọ oke ite afọ anya onwekwa ndị na-agwọ mana afụrụ ya anya ka na mmadụ proud ti nke m na net ka ịfụ na ọgwụ dọ nwa na-adụ proud ti nke m ka ịfụ ezigbo na ebu dibịa na isi ka warụ ti nke oke ma na ihe ejere ọkụzi ugbo ịma kesi nzanya mana ịbịakwa kpụrụgodu m jee agba ngụ n'ọgwụ ka dị na-agwọ mpa m ụma mma m ụma obodo anyị niile ma n'ọgwụ ka m na-agwọ onwere ibe m na-arụ ọgwụ mere m ọkwa iyi ichichi a na-agba n'ụkwụ ọlọgodu ka m ji wee gba nke a na-agba n'aka ọlọgodu ọ bụrụ na ọgwụ ahụ ada ebute ego mụ anyị alazi agwụ ya maka na ụlọ asị na m na-agwa ọrụ ndị mmadụ oke ite esi m ụzọ gwọọrọ onwe m oke ite fụ na ọ na-arụ ọrụ m mgbe agwabarụ ndị mmadụ oke ite na ọ bụrụ na m kwụsịrị onwe na ọrụ ọrụ mgbe ahụ ọrụ onye ọbụla and ọ bụrụ na oke ite na-egbu mmadụ onye egbugo m na oke ite sọsọ m a nwegodo urugodu 200 oke ite dube m enwere m oke nwee nwunye nwee di ọkpara nwee ada ya nwee osote ada nwee ọdụdụ nwa nwee ada nne nwee nne nwee nna n'oke ite oke ite m na-esi uwe ọdụ so na mụ bụ ụzọ gwọrọ onwe m ọgwụ fụ na ọgwụ na-arụ ọrụ na bifo mgbe akwụkwọ ọrụ onye ọzọ echekigo m na ọ na-arụ ọrụ bifo ngwọrọ onye ọzọ so na ife na-enwe m iwe bụ na onye ite ejeje mee prishin ọzọ na oke ite na-egbu mmadụ bịa ọ ya bụ na-eme live video some people ewere fake account na-esend nọmba fa adama reply mmadụ on Facebook adama reply mmadụ ka na-eme live video adama reply comment anybody reply your comment check ya ọfụma ọbụla akwa check ya baa na profile ya ka ịfụ na ọbụla akwa onye ọbụla reply message na agba na-eme live ọbụ ọkwa ọkwa ndị fake account so be careful ike nje ekpe ikpe eji wee kwere akwa 10,000 eji wee kwere akwa 100,000 eji wee kwere akwa mụ ka ya akwere 10,000 kedu enwe m efewu iche ịfụ akwa bụkwa ha na ya abịa nwa abịa bụ na ihe ese ndị mmadụ akụkọ ka ị na-akọ onwe onye kwere ụgwọ gụ na ya chi ụma ịpụ eko ya eruru gbagoro nọmba m 09019941375 onye afọ ịkpọ ọbụgodu na ọbụla m ụza onye a bụ direction ka o ya enye onwere ka o kweta ka inye ya ego maka ya ada na ego online maka scammer adama ana mmadụ ego online be careful legacy of fake pastors ndị alaga ndị a na-ekwutọsị m n'ebe afụgo nke ịbata online na-ahụ ọchị m ọ gbasara ọrụ m na-ahụ ọchị m iwe ọchịchị anyị nke inwe ibe ihe eji wee prish ụfọdụ ji fake akaụntụ na-efola akwa mana na-efola akwa emezie ka onwe ibe ihe prish alaike mụ ịkwụrụ onwe onye bịa n'ụlọ ụka ka ọ bụrụ maka nke ị na-ekwu ọ ya anọkata ọ bụrụ onye nwa ife ọ ya sị ka o jegoro na nke onye a na onye ya na-ekwu maka ya ntụ everyday nwere ife ọ na-eme ofu onye ese m na onwe onye na-ekwutọchị mana ife afọ ọ na-ekwu bụ ife ọ chọrọ n'ọnya ka o ji maka ya wee bịagodo bụrụ ụzọ nye nta milion ego ọjị
isi anụ nwoke ka ọ bụ. So ị na-aghọta alaike m ndị mmadụ ma na-ekwu maka m. Ụfọdụ na-asị na mụ mee nkewa kwube maka ya, ana m alaike ya. Mana ịbịa nso ịmara onye bụ akwa. Obi ka a na-anị nwoke na obi ọbụla odogwu. Gbaa mbọ kịta edo na ikolobịa ya chụwa onwe wu. Spiritual work abụrụ efu. Na ife dị na spiritual work bụ na o nwee ike na ọ bụrụ na nna nwere onye ya na ya zọrọ ana, ma ọ bụ nna nwere onye ya na ya zọrọ ana, eje alụsị ọ ya eje gwọọ ọgwụ ya bụ ife mezie nyebe ụnụ nsogbu, mana ụnụ amalọ ọ dibịa ka ihe ejekwu ọ napụta ụnụ. Ọ bụrụ aja ka a ya achụ, ọ bụrụ onwe ka a ya agba onwe imebe ọfụma. Na o nwere onye nọ n'ụwa eke na onye eme ọfụma. Onye ọbụla na-eke n'ụwa ya eme ọfụma ya and ọ ya agbata ego. Onye ọbụla nọ n'ụwa mana ige na akaụntụ enwesiwa 5 million ebe ụkwọ mmadụ ilele gbabakwọ jeje mara ife ihe eme onwe wu. Ọsọrere ya bụ ugodo na-alụ sekuriti. Ọ bụrụ na idozie iru ọrụ wa ọfụma, ọ bụrụ na idozie ife na-enyewu nsogbu ọfụma, ọ gị na-arụ ụlọ ọrụ ya anọkata sị na ebe ka be ọdụ ka ọ lụọ ụlọ. Ezigbodo ara agba aka na getmanụ na-enwe ezigbo ụlọ. Ọ bụrụ ọkada ka ị na-agba, ọkada ada abụ ogbenye. Ihe anọkatawa ndị ebute onye ji ego, ọnya bụ feva awere ọsọwo nna ahụ na ife dị ntụ a na ife dị ntụ a n'ọchị inyeruwa aka. Ọ nọkata ịgbabakwa moto. Ọ bụrụ biznes ka ị na-eme na ka mmadụ si enweta awele bụ ọ bụrụ na ọ biznes na mkpụrụ ahịa na-abụdị na shọpụ. Ofu ụbọchị ya bụ awele ekotabata ruo ofu onye agba na ọchọ ife a 1000 onye wee ego ijezie kọmpani connection contact jeje bute ya iwepụ genu nke echi niile ngwaahịa eju na shọpụ awele ụdọta onye bụ awele. Mana ọ bụ na ị nwere awele afọ ọ bịagodo ife izu oye bụ ụzọ gbakọ ọ bụ mkpụrụ afịa odede ebe a o jebe na ndị nwe nnukwu ahịa ndị ngwaahịa ya bụ ibu ọ ife awele na-arụ. Awele bụ ịdọta fevọ nwee ndị na-arụ ọrụ ije okwu ọrụ onye ejego okwu ọrụ onwetala ọrụ gụnwa jee wute awele afọ iji bịa ụwa na igwu na chiwa ọdụ na mma. Ọ ga-asị na onye a ọsọ ya bụ na ego bukarị ego nke onye ni bịa ọ sị na onye ama ife ọ na-eme. Awele obi ya magnet to the man obelivo nke ị na-ekwu na ọ bụrụ na ọ na-atụ egwu. So no ife aba awele nwa ndị na-azụ afịa ngwongwo ọ bụ na iwetasi ego oke eti afịa echi na-akọ ọrụ wa akụkọ inwere awele inwe awele anyị akọ ọrụ wa akụkọ ama nkọ ọrụ wa akụkọ ọnya bụ awele ọkwa ya bụ ọgwụ niile a na-agwọ. Ezigbodo ara agba ife bụ spiritual work bụ onwe ife na-enye nsogbu na bụ ụnụ nwe onye gbuo ọchụ bụ ụnụ gboo ife niile a na-eso bring the family down. Thank you for watching this video. Please subscribe if it is your first time of watching my videos. Do not forget to like this video and also drop a lovely comment. Thank you. God bless you.